As this thing goes live. That's it. It's live.
Anachetago mazụ na Volt 104.3 FM. Kedu nke na-eme? Adịm sure na ezidi na ife niile na-aga ọfụma. Anachetago mazụ from that musical break na afịa afọ anyị zụchalụkwalụ nwa obere maka ịma na-enye ndị ebe enye ndị ebe a ka o wee na-adaba maka na ọ bụ na anyị azụrụ afịa anyị ama mfu ego anyị ji anọkwanụ ebe a from morning till mgbe anyị mechie. Afọ mba ntị ọzọ ọ bụ na ijos na-ajoin m and ebe ị nọ ebe a na-akpọ Odenigbo program anyị na-abịa everyday ọkụkwa na alụ 4 mụnụ na nara ebe a 6 a wee kụọ wee si unu bye bye felu na aka o wee dịkwazie echi ya. N'ụbọchị nkịta ewetara m akụkọ maka nwata nwaanyị fall in love na Facebook ya nke nwoke na-akpa emecha nke nwoke send bagharị ego ebe ego a na-esendịrị ya bụrụ ebere ego sị na the least money nke nwoke a send nugori ya bụ 100,000 so ka i wee malụzie na-anọkọtakwazi ọsịsị ya na ọ chọ ka ọ gbagote UK ka naanị ya nọrọ ọ bụrụ na ka ọ bịa visit nọ ka o biri ebi ọ bụrụ visit ka ọ si ya bịa nọ ka o biri ebiri ka ha nọrụzie ebe ezizie na UK nke nwaanyị kọlkwalụ nwanne ya nwoke si ya nekwa ahụ a na-asị ya na o nwere paspọtụ na o nwere nke miso esu eje ma ego ma ntanimo si ya na nke nwoke sikwa anya wọrị na ọ ya enodechi ihe niile anya na ọ ya afụ na o nwetara visa afụ na o nwetara paspọtụ kịnịkọ otu a ka ha si kpagidekwa until visa wee pụta wee gbago UK naanị ya nọbakwa ekwuwa eziokwu ma wedin ma ntanimo nke nwoke wee sị ya na na o nidiri ka ha gaa hospital ka echeki arụ ya ka ha dị sure na ọ dị fit ya nwe enu ya nke a na nke ịmago n'otu esi cheki ma blood group blood type hepatitis ma obirinaja ọcha ma malaria na ntanimo allegedly ihe bụ ihe ọ gwara nke nwaanyị na o jere ije test fụ o jegi ya 2 times tupu o wee chọpụta na nke nwoke a bụkwa body parts bụrụ human parts body parts in short ka ọ na-ele body part abụrụ aka na ụkwụ body part bụ na eyiwe gị afọ ebupụta gị obi gị bupụta gị liver bupụta gị kidney nọ ihe ọ na-ele ịghọtago so ka ọ chọpụtaziri ya na ọ na-panic the sins na ọ mara what to do and na nke nwoke a ji paspọtụ ya kedu ka o yesi wee hapụ UK nataba Nigeria ihe a niile adịrọ m sure na ọ chịrị ịga police because normally police bụ the first thing mana ịmago na ijiri mentality Nigeria gbagote UK ị ga-eche na ọsọsọ ikpe a na-ekpe na UK bụ violence otu nwaanyị shiwe repọtụ di ya to police depọtụ nke nwoke mana ndị ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke alụ na-emefe ife na UK so and coupled with the fact that na ya nwa na onwe ya jurọkwanụ evidence support whatever claim ọ chọrọ ije lay against nwatakịrị nwoke a so onye asịzi kedu ka ọ ga-esi wee nata ebe ọ bụ na nke nwoke a ji paspọtụ ya ọka bụ na ọ bụ na o ji paspọtụ ọkasị ka ọ gbagbagodo ọsọ ọ gbagidekwa ebe ụkwụ ya buru lie ọ nọrọ zube ezie ike ma ọ malụzie ife ọzọ ya ebe but ya nwee hapụ ụlọ ahụ without paspọtụ ya ọ dị ideal ana nke nwoke etego nọ UK ọ mara mmadụ n'ọma na o nwere ike ọ gba anya bụ ọsọ sef ọ bụ na ọ na-agbanaga n'aka ndị bụkwa ndị onwụzọ ka ọ bụ na onye ka njọ sef ma ọ nọ ndị otu ya bụ nwoke kedu ka ọ ga-esi wee je ya bụ ije ka ọ ga-esi wee nataba Naijiria ihe na-agụzi bụ na ịnata Naijiria na onye ahụ achọzi n'obodo oyibo ọ chọrọzi nwoke amanyagide gị ego merie ya papers ejekwuo hospital chee vitals nwa mmadụ amarọnụ vitals a na-eche ọ true marriage ka ọ true no body part ya ka ọ na-eche ka ọ makwa na ọ dị mma onwe ndị ọ na-eme ya iche ka ọ sọsịa onwe ndị ọ na-eme ya ka ọ chọkwuru ime ya otu o si eme ndị ọzọ n'uche m nsị na ịma nne m ịmarọ gị nwa bụ the only person o megoro ya ịma mbụ the first nke ihe eji wee bụ the last mana ịchọsikwa ịma na ọ ya emenwu gị ihe o mere ndị ọzọ you can relax ịghọtago moreover your man only fall in love o nwere ike ọ bụ na gị nwa bụ that change he has been waiting for mana delay dị gịnị dangerous so ka ịtụnyelu m alụ ka anyị mara ihe anyị ga-agwa nwata nwaanyị a maka na ọ na-ege anyị ntị kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 cheta na anọkwa m live on YouTube channel anyị bụ Volt Odenigbo ebe
I transmit gị from studio directly. If ife na-aga na studio otu o si adị na otu o si aga. So kpọọ m ka anyị malụ ife ilo maka okwu a n'ụbọchị nke taa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afụkwa gị Brain Charles ị nọ na YouTube na-asị m hello Aunty Chinazọ. Ka mma ihe ikwu maka ọ dị ezigbote mkpa. O nwere all your advice dị very very valid. Advice gị dị very very valid. Ọ dị ezigbote mkpa, ọ dị m mkpa. And then notice network pụ na phone anyị, so m na-try ka m mee gịnị ma nọ ya nachite back. Hi. All right, so line anyị na-aga now.